Akwụkwọ Jenesis isi nke 32. Ma Jekọb jere n'ụzọ ya, ndị mmụọ ozi nke Chineke wee zute ya. Mgbe ọ hụrụ ha, Jekọb sịrị, "Ọmụma ụlọ ikwu Chineke ka nke a bụ." O wee kpọọ aha ebe ahụ Mahanaim. Jekọb wee zie ndị ozi n'ihu ya jekwuru Ịsọ nwanne ya ruo ala Sia, bụ ọhịa Edọm. O nyeghị iwu, si otu a ka unu ga-asị onye nwe m Ịsọ, "Otu a ka ohu gị Jekọb sịrị, n'ụlọ Leban ka m nọworo dịka ọbịa nọgide ruo ugbu a. Enwekwara m ehi na ịnyịnya ibu na igwe ewu na atụrụ na ohu ndị ikom na ndị inyom na-eje ozi. Wee zie igosi onye nwe m ịhụta amara n'ihu gị." Ndị ozi ahụ wee laghachikwute Jekọb sị, "Anyị bịakwutere nwanne gị Ịsọ. Ọzọkwa, ọ na-abịa izute gị ya na ụmụ ndị ikom." Jekọb wee tụọ egwu nke ukwuu, obi lọbakwara ya mmiri. O wee keraa ndị ya na ha nọ, na igwe ewu na atụrụ na igwe ehi na kamel na ọmụma ụlọ abụọ. Ọ sị, "Ọ bụrụ na Ịsọ abịaruo otu ọmụma ụlọ ikwu, tigbuo ya. Ọmụma ụlọ ikwu nke fọdụrụ ga-abụ ndị gbapụrụ agbapụ." Jekọb wee sị Chineke nke nna m Ebraham na Chineke nke nna m Aịzik, "Jehova nke na-asị m, laghachi n'ala gị, laghachikwuru ụmụnna gị, m ga-emekwa gị mma. Ekwesịghị m ebere niile na eziokwu niile nke i meworo ohu gị, n'ihi na mkpanaka m ka m were gabiga Jọdan nke a. Ma ugbu a aghọwo m ọmụma ụlọ ikwu abụọ. Biko napụta m n'aka nwanne m, n'aka Ịsọ, n'ihi na mụ onwe m na-atụ egwu ya. Ma eleghị anya ọ ga-abịa tigbuo m, tigbukwa nne tinyere ụmụ ya. Ma gị onwe gị sịrị, aghaghị m ime gị mma. M ga-emekwa mkpụrụ gị ka ọ dị ka ájá nke oké osimiri, nke a na-apụghị ịgụta ọnụ n'ihi ọtụtụ ọ dị." O wee nọọ ọnọdụ abalị n'ebe ahụ abalị ahụ. O werekwa ụfọdụ n'ime ihe batara n'aka ya ka ọ bụrụ onyinye ịnata ihu ọma inye Ịsọ nwanne ya: ọgụ nne ewu 10 na ọgụ mkpi, ọgụ nne atụrụ 10 na ọgụ ebulu, ọgụ kamel na 10, na-enye ụmụ ara na ụmụ ha, ọgụ nne ehi 2 na oke ehi, ọgụ nne ịnyịnya ibu na ụmụ ịnyịnya ibu 10. Onye ha n'aka ndị ohu ya n'igwe iche. Ọ sị ndị ohu ya, "Gabiganụ n'ihu m, meekwa mbara n'etiti igwe na igwe." O wee nye onye mbụ iwu sị, "Mgbe Ịsọ bụ nwanne m ga-ezute gị, jụọ gị sị, onye nwe gị, olee ebe ị na-eje? Ọ bụkwa onye nwe ihe ndị a dị n'ihu gị?" Ị ga-asịkwa, "Ohu gị Jekọb nwe ha. Onyinye ịnata ihu ọma ka ọ bụ ezitere onye nwe m Ịsọ. Ma lee, ya onwe ya nọkwa n'azụ anyị." O nyekwa onye nke abụọ na onye nke atọ na ndị niile na-eso igwe niile iwu sị, "Dịka okwu a si dị ka unu ga-agwa Ịsọ mgbe unu hụrụ ya, unu ga-asịkwa ọzọ, lee, ohu gị Jekọb nọ n'azụ anyị, n'ihi na ọ sịrị, ka m were onyinye ịnata ihu ọma nke na-aga n'ihu mkpuchi anya ya. Emesịa m ga-ahụ ihu ya. Eleghị anya ọ ga-ahụ ihu ọma." Onyinye ịnata ihu ọma wee gabiga n'ihu ya. Ma ya onwe ya nọ ọnọdụ abalị n'ọmụma ụlọ ikwu ya abalị ahụ. O wee bilie n'abalị ahụ, chịrị nwunye ya 2 na ndị inyom 2 na-ejere ya ozi, na ụmụ ya 11 gabiga ngabiga mmiri Jabọk. O wee chịrị ha, mee ka ha gabiga mmiri iyi ahụ, meekwa ka ihe o nwere gabiga. O wee fọdụ Jekọb naanị ya. Otu nwoke wee so ya na-agba mgba ruo chi ọbụbọ. Mgbe ọ hụrụ na ọ pụghị ijide ya, o metụ isi ọsụ Jekọb wee pụọ n'ọnọdụ ya. Mgbe ya na ya na-agba mgba, ọ sị, "Haa m ka m laa n'ihi na chi na-abọ." Ọ sị, "M gaghị agha gị ka ị laa ma ọ bụrụ na ị gọzighị m." Ọ sị ya, "Gịnị bụ aha gị?" Ọ sị, "Jekọb." Ọ sị, "Ọ bụghị Jekọb ka a ga-akpọ aha gị ọzọ, kama Izrel, n'ihi na iji siwe ike n'ebe Chineke nọ na n'ebe mmadụ nọ, i wee nwee ike." Jekọb wee jụọ ya sị, "Biko gosi m aha gị." Ọ sị, "N'ihi gịnịkwa ka ị na-ajụ ajụjụ banyere m?" Ọ gọzie ya n'ebe ahụ.
Jekọb wee kpọọ aha ebe ahụ Peniel, n'ihi na ahụwo m Chineke ihu na ihu ka o kwuru, wee napụta ndụ m. Anyanwụ wee wakwasị ya. Mgbe ọ gabigara Peniel, ya onwe ya wee na-eje nsụkwara-chị. N'ihi nke a, ụmụ Izrel adịghị eri akwara nke ọkpụkpụ ụkwụ nke dị n'isi ọsụ ruo taa, n'ihi na o metụrụ isi ọsụ Jekọb n'akwara nke ọkpụkpụ ụkwụ.